One cat said, when I was in no more one. Hello? Yeah, onye na-ekwu, ejidi m nọmba. Eto dike n'ọba. Chere, eto dike nke izuzu n'ala ọba. Eto dike ụwa niile, eto dike na-ewu ewu akwa akwụ. Eto dike the chairman of the OPU India. Ebe! Ote ko kwesi onye ogaranya kpọ gị na phone ote. Gachi ya. Asa onye obiam kpọrọ m na phone nu gba. Ote ka m ga-eme ihu ka nwa mkpi ngara aka m ọkụ. But because of your name, I am smiling. Chairman kichetere m taa alọ dịkwa level. Ihe ọma mere. Wow! I know. Chai. Ụmụ gị na-eme ị na-ekupu nwa. Chire. Ị mụọna nwa nwaanyị maka ihe mma na ị mụrụ kemgbe uke nwoke. Ke nọtịrị ihe. Ke nwaanyị ugbu a nọ ha meni ihe. A na-ekupu ya chọọchị. Otom ga-agba. Otom ga-agba. Kpọrọkpọtọ ga-agba n'ihu ehi. On the 16th of October 2019 ka a ga-eme. Okay, ke nwoke mege 3-year birthday. Ke nwaanyị emege dedication. Wow. Ele ebe ọ na-akpọtụ. Na Grace Banquet. Narayana. New Delhi. Ka kpọm yo temne akpọ ya. Na New Delhi, India. Ebe ahụ ka ọ ga-akpọtụ. Hey, bile ga ahụ ndị kpatụrụ. Ọba ga-ama na Chief Imo bịara. I must wiggle there live and direct. Okay, Turino ga-akụ egwu nga. Turino. Eliza Nemo. Omu na Turino ga-anọ na stage. Ya na agụ m na-ekwu. Turino na eto dike n'ọba. One. Ogunwa the chairman of the OPU. God bless you. I will be there. Onye ga-abịa nga ahụ mara sị ihe a na-eme gị ka ya na-eme gị. Everybody must assemble. We shall all assemble under your banquet. Your child and here birthday. All right, I know my exercise. I make them road walk. Dr. Sam getting too weight. Yeah, we need to keep some bachelor lot to me. Them tummy bed. Man, for now you take a corner in Dund. One call it that day, 16th of October. Hey, then we go walk on a phone. No taking that. All the men do him not come on the phone. I come nonsense. Hey, I'm Makana mubonyo matorino no akara kachinyelu mbebu ya bebu kanjaga niru nenu wano makana obu na alusia na wu na agerili na onye chukwu wanyeze olibezienu